Ọ gịnị ka ị ga-eme? Ndụgodi gị bọmba agaghị eme ya eme. Ego ka ikpe mara. Ụmụnne m na ụmụnna m, nsogbu dịkwa. Egwu a m na-agụ kịta bụ egwu Patty Obasi. Egwu a so n'ofu egwu m na-ege mgbe m pere mpe. Ozi dị n'egwu a na ndụmọdụ dị n'egwu a bụ unu niile ka m na-enye ya, ma mụ onwe m kwa, onwekwa onye m na-ekwuru iche. Taa, ụba na-enye nsogbu. Ego mara mma mana o mebi ihe. Juke na onye nwere ego, juke na onye nwere ego mere gịnị? Gịnị ka o mere baa? N'ụfọdụ onye nwaanyị jiri zaa ya hụrụ ego n'anya, maka ọ hụrụ ego n'anya na dị dangerous. Arụ niile dị iche iche mere ala anya dị mma. Ịhụnanya ego, ọ bụ ya bụ mgbọrọgwụ ya. Ghọtago ya ka ofu ihe a ka m ka na-ekwukwe nụ. Mighty men of fraud who pose as mighty men of God. Ndị ji chọọchị efe mmadụ ajụ, ndị osi n'ụka bụ ozu. Abracadabra people who claim to be anointed, gbaji aka ma na-efe mmadụ ajụ, amakpọ ya new anointing. Aha, kịta ka m ga-eche gị site bụ ụmụnne m. Maka ndị a sị na ha bụ ndị man of God, ele ha na-akpọ ha ndị GO, Daddy GO na Daddy YP, ee, Daddy DO na Daddy BC. Unu bi unu ana unu ana unu ewere ndị mmadụ mepee office, eriribe ha office otu si chọọ, sata ofe ihe unu ga-asata, were ya na-eme magic. Ịnọ na ịkọ mmadụ aka n'isi, si ya ee nọọ nwanne nwanne nna nna nne ya na-eme ihe na-eme ya, na-eti ọgbaghara na ezinụlọ dị iche iche, efe mmadụ ajụ. Anyị machakwa ihe unu na-eme, anyị machakwa ihe unu na-eme o. Fraudulent people, ọnụ awụ ndị ezigbo yahoo yahoo. Ụnụ wụ ndị ga-awụ asị ka EFCC mewe arrest, ebidogodi n'ụlọ unu ebuga anyị, atọrọ unu billion million every Sunday. Unu ewere ya na-agba Range Rover, si mmadụ were sticker tinye na moto ya. Ihe nwa bụ na ọnwụ na enwe otu o si nwe accident, ọ ga anwụ, mana sticker ha dịkwa na moto nke go. I were ndị ọzọ mere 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 office gị nnọọ na-eri ndị mmadụ mugu. Udo dị ọkwa. Ihe niile abụ ịhụnanya ego ahụ anyị na-ekwu maka ya. Ewepụ maka ịfụnanya ego, ụmụ ihe ndị a ga na-eme. Ụmụnne m, tikwe na ya uche o. Chai, ndụ karịrị ihe na-eji ata ya mmanụ, karịa uwe ehihie iyo. Ndụ karịrị ihe eji ata ya mmanụ, karịa akụ enwe enwe o. Maka ndị nke sị ha na-eme Y plus, ihe ebe i were mmadụ ibe gị nnọọ gba ọgwụ ego, ọgbapụ ara igo Benz na-agbakwa ya, obi a na-atọ gị ụtọ. Nwanne m, agwakwago mgbe ọ ga-akụrụ ya aka n'ụzọ kpọkpọkpọ, ịnwụọ. Benz go, Range Rover gị, Bentley gị ahụ, duplex ahụ ịrụ, ihe niile ahụ, ụmụ nwa gị niile, nwanne, hapụ ha niile. Mgbe ahụ etido 6 feet nụ, ịmagodo otu esi eme ya. Ee, mgbe ahụ ọsọ gị nwee billion million, nwee 90 trillion, ihe niile ga-awụ nonsense. Ịma why? Because ọ naanị ihe ịrụ n'ụwa ka a ga-eji ezute gị. Amasị m ihe a ga na-akpọ gị mgbe ị ga-anwụ. Chai, ịhụnanya ego ka ihe na-ese a n'anya. Ụmụnne m, ka ihe na-ese a n'anya. Ụba na-enye nsogbu o. Ego mara mma mana o mebiri ihe. Ụfọdụ rere akọ na uche ha, ree nwere onwe ha n'ụwa, n'ihi na ọ bụ ego na-achị. Ego a anyị ji maka ya ebudo onwe anyị, ka m jigodi ọkwa mmadụ ibe gị chepụtara ya n'echiche, bie ya n'akwụkwọ nye gị, i were maka ya na-akpafu ọbara. Ndị na-eme ka mmadụ gbaghara, ndị na-eme mmadụ nara ha uche, ndị nke ji nwaanyị eme nke ha na-eme. Nwanne, emecha ihe a niile, ọkwa n'ụwa a ka obi dịrị. Biko, ee, jụgodo onwe gị ihe ibi n'igwe ga-abụ ma ọ na imecha ihe a gaa the other side. How far? Kelee ihe ị ga-agwa di gị? Kee ihe ị ga-agwa onwe gị? I don't understand. Ego ole wụ ihe ahụ ọtụrụ gị igbu mmadụ, kwafuo ọbara? Eh? Na wow, na-echekwa na echiche o. Chai! Ndụ karịrị ihe na-eji ata ya mmanụ, karịa uwe ehihie o. Ndụ karịrị ihe eji ata ya mmanụ, karịa ihe erieri o. Nke a ọzọ, ụmụ nwa ka m na-agwa ya. Ịbịa nnọọ, ịhapụ onye nwere future, hapụ nwoke na-agba mbọ gị na ya dị na mma, chọwa ndị Venza, chọwa ndị si awebata, ndị na-anya gold, ndị ga-enye gị shawarma. Ee, 2 months later, were gị gbaa Benz. Ọ bụrụ ihe i mere onwe gị, ọkwa ịhụrụ ndụ ya nọ n'ime ya, ọ karịrị shawarma o, karịa iyi Gucci, karịa ịgba Bentley. Anakwa m ekwu na ọ dị mma. Ọcha ike ga-agbakwa Bentley, ịghọtago? Mana ihe m na-agwa gị, nwanne, mee ya n'ụzọ ziri ezi, maka na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Ọkwa ndị nna nna anyị kwudiri ya n'okwu, biko. Mana nwụ m na-ekwu na ọhụrụkwa m na-ekwu o na-ekwugo ya tutu amụọ m, na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Na ebe onye na-akọ ka ọ na-eri. Ọ ihe eji akpọ ya workshop, na where you dey work na there you dey chop. Ọnwa ịbịa ga ahapụ nwoke na-agba mbọ gị na ya nọ since one year, hụzi onye nke nwere Venza rọs ya ọzọ, esi na blessing of God, blessing of God. 2 months later, were gị metụrụ ihe gbaa Venza version 2.0, nwanne, gbanụ 2020 Range Rover. Ịnwụkwala, echefugo gị, nwanne. A na-ebe ọnwụ gburu ya o, mana iji aka gị gbuo onwe gị. Maka gịnị? Akpịrị ego ka anyị kwa na akpịrị anyị nga. Ụmụ Igbo, ọ bụla ka ọ ha m n'ọnụ. Ekele kelere m Patty Obasi ebe ọbụla ọ nọ, ka mkpụrụ obi ya zuo ike na nchekwa, maka na ụmụ egwu ndị a bụ ihe wụ ị na-ege ya ụta, ị na-eche na-eche echiche dị omimi, ghọta na ụwa anyị nọ n'ime ya enweghị ihe ọgwụ, onweghị ha ji bịa ụwa, onweghị ha ga-eji ala. Ịgbachagodi Venza, ana m asị na ọ dị njọ iburuchagodu na onwechi ihe niile, nwanne. At the end of the day, ofu speed ahụ kwa ka anyị niile na-aba n'ime ya. Ọsụkwa nsị were ebe oduru akpati gị, ịnwụọla wee nwụọla gaa. Ọ ya bụ ihe m na-abụ ụnụ. Ọ bụ oge ọha m n'ọnụ. Ụmụ Igbo, ihe m na-ekwu, ka ihe na-aka n'anya, ka ihe na-esa n'anya, ka uche anyị dị n'ihe anyị na-eme. Akpịrị ego enwe ebe ọ ga-edu anyị aga. Onye gbaa mbọ, ọ ga-ebi ezigbo ndụ, rijuo afọ, dị oke, nwanne, nwere ezigbo legacy a ga-eji echeta gị ma ị nwụọ. N'ọya bụ nke ka mkpa, ịghọtago? Ee. Ebe ọ na-akpọtụ na Igbo Amaka TV, pịnyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo. Ọ bụ ejije, egwu, nri, ekike, asụsụ, akụkọ ifo, omenala ma ọ bụkwa okwu miri emi. Igbo Amaka TV, Igbo ga-adị.